Ikeji abụghị sọsọ omenala, ọ bụ ọdịnala ka agba ọkpụrụkpụ ihe nne karịa omenala. Omenala bụ ihe ndị kwetara ha na-eme ya, mana ọdịnala unu kweti agba mgbọrọgwụ dị na ya bụ ya na ọ ya bụ imejọ a na-aracha ahụ. Ikeji bụ ihe Izuọgụ, Maazị Izuọgụ na ihe eme hiri ka anyị were na akparịta ụbụbọ anyị na Chukwu Okike Abịama site n'aha ha, maka ọha gbere ya bụ mgbọrọgwụ wee gwa anyị na-eme na ncheta nke ha kwa ahụ anyị wee hie ihe na-eme. Ọ wụkwa n'ụzọ anyị si ejikọ n'onwe anyị akpa ma mmekọrịta ụbụbọ, ka esi edozi obodo, ka esi ahazi ezinụlọ. Ndị ọwụna nwere nwa ihe n'ezinụlọ ha na-edobe ya n'oge Ikeji ka enwee ike ịkpa ihe dị na ya, hazie ya, dozie ya. Onwe kwenu emechazie ma ụmụ ma agbamakwụkwọ ma ibu mmụọ nwanyị na ihe ndị ọzọ edobechazie ya n'oge Ikeji wee na-eme. Ọ na-enyere anyị aka. Ndị oyibo na-akpọ ya family reunion. Mgbe anyị ji unite, anyị ji ejikọ onwe anyị ọnụ, kpaa ụbụbọ, cheta Izuọgụ na ihe eme, gbaa orikọ, maka na mgbe ọbụla gị na mmadụ tiri aka n'otu ọkụ, rie nri ejiri nnu na osisi, ṅụọ mmiri ekutere n'ala ahụ, ịkpa bụ onye ahụ ma o mee ihe ọjọọ a na-aracha na ejide gị. Na Ikeji ka ji echetara onwe anyị ya bụ agbamndụ. Ọ ihe Ikeji oge Mbọsị Eke bụ mbọsị onye ahụ ji akwado eje egolu ibe aka ruru, maka asị na ibe aka ruru nwaanyị ka ọ na-atụkwasị di ya. Ọ bụrụ na ọ na ọkụkọ ka ị gotenere,
ihe ji kene izu ọbụla ihe eme maka nya bụ emume ha hiri ije mbọsị eke gorie ọ bụla elu bụrụ ehi bụrụ ịnyịnya ihe ọbụla aka ruru ihe gote mbọsị eke ka a na-eje ego ya. Oyi egbugbu ihe niile ahụ ịzụrụ nkwado niile ahụ imere eke ahụ ịzụrụ ihe niile ahụ igote mbọsị eyi egbugbu ahụ ka a ya egbu nya bụ anụmanụ. Anyị na-agbakọ eze Chukwu Okike Abịama, eze mbara igwe na osimiri, ọkaka na omeme dike ndikele eze Ifeanyị Chukwu. Ọ gị ka anyị na-ekpere, gị ka anyị na-asọpụrụ, ọ gị ji mma gị ji onye were orie wee sị n'ụbọchị nke taa bụ Oye, anyị kpọrọ Oye egbugbu ka anyị na-emepụrụ nna anyị bụ Ogbuehi Sir Romanus Okereke, Ogbuehi Ogbuwo Ndọgụ, ka anyị na-emepụrụ Ikeji dịka ọ na-adị na ihe wetara eji emere gị Ikeji wee na-asị n'ụbọchị nke taa gị bịa gbatuo n'ozuzu oke, kpọọ ndị ichie ibe gị, kpọọ ndị gị na-akwa erikọ, kpọọ nna gị. Eji agbanyaghị orikọ, eji ezukọ tụọ mmwe, gọọ ọkwọ, tụọ edo na nzu, gụọ ọjị, gọọ mbọsị Oye ahụ ka eji akpụ ya Oye egbugbu. Igburiri nna anyị ihe ọbụla aka ruru igotere ihe eji gburi ya, ọ ihe Oye egbugbu nọ na ya.
Yeah.